a bụ nri ndị Igbo mana nke a tọrọ ụtọ pụrụ iche. Ọ nwoke na-esi ya bụ ọkpa. Ọkpa ka eji ụmụ nwaanyị ka eji wee mara isi ọkpa nke ọma. Ụmụ nwaanyị ka anyị ma na-esite ọkpa nke ọma. Mana ihe nke a ji pụrụ iche bụ na nwoke na-esi. O siwezi esi kerie nwaanyị. So ya bụ ọkpa dị ka o si wee kwesị. Onye ọbụla na-agba ama gbasara ya bụ ọkpa. Ha sitere ọkpa anụ ọfụma. Ọ bụrụ na ị na-eme njem, otu ihe ị ga-eji mara mgbe ị batara n'Enugu steeti bụ ibido ha na anụwa n'aka ndị na-ebugharị ihe. Goo n'ọkpa, goo n'ọkpa. Ọ bụrụ na isi Ọnịsha na-abata Enugu, ya bụ Anambra steeti na-abata Enugu, a ga na-anụ ọkpa Eziagụ, ọkpa 9 mile, ọkpa 9 mile, goo n'ọkpa, ọkpa dị ọkụ. Etu a ka ọ dịkwa ma ọ bụrụ na isi ihe dịka Abuja na-abata, ọkpa Nsụka. Eji ọkpa mara ndị Enugu steeti. Ọ bụ ezie na ọ bụrụ na ị na-ezi anya ugbu a, ọ bụghịzi sọsọ ndị Enugu na-eri ọkpa, ọ bụghịzikwa sọ ndị Igbo na-eri ọkpa. Mana etu esi chọpụta ya bụ ọkpa ka ọtụtụ ndị mmadụ na-ama. Anyị ọ bụ ndị si n'Enugu amara na ụmụ ihe a na-egosi na ogologo ụzọ na ọtụtụ n'ime ha abụghịzi ọkpa, na-esi na n'ọkpa gawa n'ọkpa. Ọ bụrụ na ire n'ọkpa rite mma, ị ga-ama na agwara abata na ya. Ya mere tata anyị ji gapụ ije wee chọrọ etu anyị ga-esi wee gosipụta unu ihe gbasara ya bụ ọzọ Igbo ndụ a na-akpọ ọkpa. Akpọrọ m ọzọ Igbo ndụ maka na ọ bụrụ na ị nọrọ n'ebe dị agha, ọ bụgodoro na ego ezu, ọkasị ugbu a ndị na-ere mama put na-abụzi na-eme ọfọdụ na-akpa afọ ego. Ijiriwa 200 naira iwere ta ofu ọkpa ṅụọ mmiri afọ ejunaghị. Ya bụ na ọ bụrụ na abịa n'Enugu nakwa ọtụtụ ebe dị iche iche, ọzọ Igbo ndụ nke mbụ bụ ọkpa, nke ịbụọ bụ fịọfịọ wedere gawazie. Sonyere anyị dịka anyị na-enwepụtara unu ihe gbasara ọkpa ọzọ Igbo ndụ nke mbụ. Anyị anwụchiena na ahịa Eke Obinago maka igoro ọkpa. Ihe anyị ji bịa n'Obinago bụ na anyị mara na o so n'otu ebe bụ ebe ha na-ekwebeghị ndị mbịarabịa mebie ihe gbasara isi ọkpa, maka na anyị mara na ndị na-emebi ya bụ ndị mbịarabịa na ndị mmụta, nke bụ na ha ka ji aka ha na-esi ọkpa na-esite mma na-abụghị ndị agwara ọgwa. Onye anyị so n'azụ wee bịa ije a bụ Nwada Chinasa. Nwada Chinasa bụ onye nne ya bụ aka ochie n'isi ọkpa, wee sikwa n'aka ya wee mụrụ ọfụma. Ya bụ anyị ga-eso ya n'azụ ka ọ kụziere anyị ma gosi anyị usoro dị iche iche dị n'etu esi esi ọkpa. Anyị egotesie n'ọkpa nke mbụ bụ na a ga-ahụchapụ ụmụ ururu ihe gasị dị n'ime ya. Ịfụna na nne ewu na-atọ agba nwa ya na-ene anya n'ọnụ. Ụmụ nwaanyị bụ ihe na-emekarị ya maka na ekere ọrụ eke. Ọ bụrụ na anyị họchasịa ya ugbu a ga-aga kwụọ ya akwọ. Ikwe aha a ga-akwụ ya kwọtee ya, kwụọ ya ihe dịka ugboro na-abụ na ịtọ tupu abịa yọọ ya. Anyị ọchazie ya, mgbe aha ka anyị nweziri ike iburu ya gawazie maka ịgasie ya esi. Sonyere anyị n'ụbọchị tata maka na ebe anyị na-aga ka tere aka. Afọ m bụ Chukwu Obi. Anyị na-ere ọkpa, anyị na-ere beans, anyị na-ere ọka, anyị na-ere dawa, anyị na-ere wheat, anyị na-ere jero. Ebe echebute bụ n'ugwu Awụsa maka na ndị Awụsa bụ ihe na-akọ ya la nnukwu, betụ ndị anyị na-akọ ya, betụ nke ha na-akọta bụ ndị a na-eshi, a na-ata ata, a na-agba agba na-adị n'okuko ya. Betụ nke a na-ere, nke na-ebulatara nnukwu, a na-agba ụta, a na-eshi eshi, a na-agba ọkpa. Ọ ndị ugwu Awụsa ka esi ebulata nke ha. Ihe anyị na-eche bụ etu ndị ugwu Awụsa na-akọ ya, amaghị m ka ha na-erikwa ọkpa. Ha na-eri ebetụ, ha na-eshi ya eshi ka ha si eme, ha na-eshi ụtọ eshi rice na be ha wee rie ụtọ eshi eri rice. Betụ ha na onwe ha na-erikwe nke ndị anyị na-eme ebe a maka ha nwa ala kesiri nke ndị anyị akarịzie nke ha ụtọ ha si eri na be ha. Ọ ndị anyị mee na ọkpa bụrụ nnukwu ihe. Ọ na-adaba n'ọfụma maka na ọkpa a na-enweta nnukwu gen, dazụ na onye ọbụla na-eti isi na ya, gen dị na ya.
na n'usekwu etu esi eme mgbe ochie. Nwanne ọ bụrụkwa na ịhụ nwa dachi na-asa ebe o si ibe na-ata pizza na shawarma na-eme ụmụ ọgbara ọhụụ, ịma nkwetekwe na ọ ga-eme n'ụdị ihe dị etu a, kama na ịmagonu na ihe ọbụla ejiri zụọ mmadụ ọ dị n'ọbara, ọ dị n'ime. Ya mere ọ ga-aga n'ihu ịsachasị ma dozie ihe niile anyị ga-eji sie ọkpa n'ụbọchị tata. Ya mere biko gbado anya. Ejikwana mmiri onyi wee gbarie ọkpa. Ihe ị ga-eji gbarie ọkpa bụ mmiri ọkụ, mmiri dị gharịgharị. Ya mere eji na-eji osisi wee na-atụgharị ya mgbe a na-agbari ya, mgbe a na-agwakọ ya ọnụ. Anyị abatago na agba nke ikunye bụ ọkpa eku n'ime akwụkwọ ahụ o keburu mgbu wee dewe. Mana mata na dịka m gwara gị na ọ bụrụ na ị maghị etu esi eke ya bụ akwụkwọ, ma ọ bụ na ị nweghị etu ị ga-esi gote ya ma ọ bụ jiri ya wee kuo ya bụ ọkpa, enyela onwe gị nsogbu, maka na ị nwere ike iji iko ma ọ bụ akwụkwọ naịlọn ma ọ bụ ihe ọbụla ndị ọzọ ị nwere ike iji sie maịmaị ị ga-eji esi ọkpa. Mgbe e kuchere ọkpa a na-atinyezi ya n'ime ite, ana m afụ ka ọ na-amanya amanya. Nkọwa okwu ya wee bụrụ na ọ bụrụ na itinye etu ahụ na enwere ike akụrụngwa niile eji sie ya nọrọ ofu ebe. Ya mere manya ya amanya tupu itinye. Afọ mbụ Ugwuchi na-asa onye obi na-agụ n'ike. Mgbe m malitere ihe gbasara ọkpa bụ mgbe m dị 13 years, mgbe my sister may travel, the take is over. Oge aka m dị 13 years, so my mom ka na-enyere aka na-eji ele dị ọkpa. Ka esi eshi ya bụ ishie mmiri ọkụ, ọ dị mmiri ọkụ sụọ, then ibutezie ya, gbanyezie ya na bezin ị ga-eji wee sie ọkpa. Ịgbanyezie ya ebe ahụ, itinye mmanụ, tinye nnu, like ọ bụ na 1 bottle ka ịgbata, ị ga-eke ya half, gbanyegodi half first, jigodiri ya wee sie dị ọkpa for the first time. Then isegide ya, then ịgbanyekwe mmanụ ọzọkwa, sekwe ya ọzọ, so that ka o nwee ike nọ anụ. Ọ na-adị mma na ọ na-anụ, ọ na-enye ya achọ. So isechekwe, then adịwaze mmiri, adịtụ obere mmiri, ibutezi ose, gbanye ya mmiri. Ịgbanye ya mmiri, mkpụrụ ya ga-asị nke n'ana, mkpụrụ ya asị nke ya n'ana, iwunyezie nke bụ abụba ose n'ime dị ọkpa, tọọnụọ ya. Ịtọọnụchaa ya, ịgbanyekwe mmanụ, gbaa ya mmanụ n'elu, tọọnụzie ya, kụwezie ya. Maka onye ọbụla chọrọ itinye akwụkwọ nri, ịfụranụ mgbe eji atinye ya, ikupụta nke gị iche tinye ya akwụkwọ nri ma ọ bụ akwa ma ọ bụ ọtụtụ ihe ndị ọzọ. Ikunyecha ya, ị ga-ekie iche. Kpatara ọ na-eji abụ isi ha na anyeghị nke akwụkwọ nri ma ọ bụ akwa, ha amaghị etu ha si kee ya, atụ aka enwepụta enyeghị ya.
ka atacha akwụkwọ niile a na-enwetakwa uru n'ime. Nke bụ eziokwu bụ na uru dịkwa na ya mana afụfụ dị na ya. Sọsọ mmanụ na nnu na ose ka eji esi ọkpa. Ebe ndị na-eme isi ọkpa ihe dịka flọ ka o nwee ike gbata bukwa ibu. Ọ na-atọ somehow ọ da atọ ihe dịka ọkpa. Kịta na ndị na-esi ọkpa kazikwa ndị na-ego ego ma ndị watara ọkpa n'anya ma ndị nke meshi like ihe dị iche bụ na ndị n'ike otu anyị si eshi nke anyị bụ dịka otu anyị si wee kọwaa kịta na anyị na-eshi ya ka ọ dị mma mana enwesọ m na-eshi nke ya ha agwakọ ya ihe onye bụ the difference. Ihe merụ nke ndị n'ike ji wee karụ bụ na anyị ada eme isi ya ihe a na-eme isi sọm na-eme isi ya colored anyị nwere ede eme isi colored. Ihe dị n'ọkpa na-adị ma anụmanụ ma mmadụ mma ya bụ na ọkụkọ na ndị bie na ọ na-eneghere anya ka a mara mgbe ọkpa ga-eghe. Ịfụhụ ngwere oke ngwere ọgbatuo ọgbago ụmụaka ndị ahụ ka ọ na-atọ karịa ihe nnu na-atọ nwa ewu. Ya mere na onye ọbụla ihe gbasara ọkpa na-adị onye ọbụla mma ma ọ bụrụ na esie ya chite ya ọfụma. Ọ bụghịkwa nke esiri adịgboroja ụdị nke a mgbara unu a na-egozi ugbu a. Boyoyo na-ewere nke ọ ga-eji na yard. Ọkụkọ na ngwere na ha azụ ụzọ maka gị na ọkpa eghe na nwanne biko ọ bụrụ na ihe anyị mere tata dị gị mma gbaa mbọ ka ị na-esonyere anyị na mmemme a bụ ọkwa nka nakwa ọtụtụ mmemme ndị ọzọ nke ndị Ugwumba na-ewepụtara unu. Ugwumba nwanne lekwa na ọkpa ọzọ Igbo ndụ a mara na ọ bụ ndị ugwu bụ ihe na-akọta ya bụ ọkpa akọta ya ọfụma. Etu ndị Enugu steeti si gaa wee yokwuo ya wee rie ya rifee ya oke wee fee ya ndị Igbo niile nakwa Naịjirịa niile mgbe gburugburu. Ihe a ka nna ama mana ụbọchị taata a na-akpụ ya ọzọ Igbo ndụ maka na ọ bụrụ na ị na-anya etu ihu dị obodo anyị bụ Naịjirịa 1000 naira adịghị ejuzi mmadụ afọ mana ọ bụrụ na anyị jiri ihe dịka 200 naira ị ga were otu ọkpa rie ṅụọ mmiri afọ adịkwu ihe uru. Ugwumba gara Alaba International na mpaghara eletrọniks wee zute otu nwa amadi a nwokorobịa mara mma nwoke. O wee bụrụ na ọkpa ka o bu wee bịa ahịa ndị mmadụ wee na-azụ ya dịka akara ọkụ. Mgbe anyị nere ọ bụrụ na ọ bụkwa graduate na ọ gakwara n'ụlọ akwụkwọ wee pụta kpebie n'ihe ọ ga na-eme bụ ire ọkpa. Anwee sị na ọ dịzikwa ka ọkpa anyị aga na Cambridge. Ugwumba afọ m bụ Chima Nnamani. Abụ m onye Enugu steeti. Abụ m onye Nsụka na Enugu steeti. So amụ m na Delta steeti ebe a ka m nọ wee too. So from Delta steeti ka m si wee bata Lagos. So ọkpa na nwunye na-esi na bụ ihe ọ bụ na my mother na-esi abịa ya maka eji wee zụọ m. So ka m batazi Lagos na-echeki ihe mma na-eme nọkọtasị mba ka m mego mba ntinye ego aka na this business ka mmakọ ya esi wee dị. And ihe a business ọ bụ na anyị na-eme ya na-agala oge and ya na-eme ọfụma ọ ya dị n'ọkpa. So ọ ya ka m ji wee bata Lagos wee tinye aka na dị ọkpa dị tina na-aga finish my ND. So mụ a finish ND. So ka m na-esi wee fọdazie more like egochazi ọbụna ego adịlọzi and onwe ozi eme that thing na-eme. So decide ya ka mbanye into this business. Ịma na ndị mmadụ na ọ ya bụ ha free ya na ha kpọọ ya common mana ọ dịlọ common because almost na game ya na-isi ego bụ almost the same thing. So ị mara ịbanye into the business
ọ dịla common like that because ego dị na ya and the gain dị ya a na-enweta ezigbo ego na ya so ana m encourage ndị mmadụ ka ha tinye anya na ya because o nweche ihe ndị mmadụ na-afụcha ha kpọọ ya common chee na nwere isi ma na gain adịrị ya ma ha na-efili too big mana ị na-anya na condition Nigeria nọ kịta ọ ka mma instead you feel too big business ọ bụla efu ya na-enye gị ego na-eriju afọ ị na-eme the business so ọ dịla common ego dị ya ifule ya n'ọnwa nwoke na-ere ọkpa ọ sị na ọ ya na-eme dị ọkpa na-ere dị ọkpa ịdago so nke a ka na-akpọ ọkpa Enugu original ọkpa Enugu ịdago onye ruo ọbịakwa ọzọ ihe anyị fụrụ na o dere ebe a within 2 hours na esi ya ka ebe ọkpa dị ọ bụrụ na ka the boys wee mee dị ọkpa o mere ya very very nice ọ akpa ọ gbachapụrụ aka wee mee ihe a ri ọkpa Enugu ịta anyị bịakwa ọzọ ọkpa bụ nri ndị Igbo mana nke a tọrọ ụtọ pụrụ iche a nwoke na-esi ya bụ ọkpa ka eji ụmụ nwaanyị ka eji wee mara isi ọkpa nke ọma ụmụ nwaanyị ka anyị ma na-esite ọkpa nke ọma mana ihe nke a ji pụrụ iche bụ na nwoke na-esi osiwezi esikerie nwaanyị so ya bụ ọkpa dị ka o si wee kwesị onye ọbụla na-agba ama gbasara ya bụ ọkpa ha sitere ọkpa anụnwa ọfụma ọ bụghị naanị ofu ụzọ ka esi eri ọkpa ya bụ ọ bụrụ na ị weta ọkpa ghee ya eghe etu a enwekwara ike ite ya dịka etu esi ata akị na ụkwa akị na ụzọ akị ma ọ bụkwa na akị na ọkpa ntakwa ya ọ na-atọkwa ụtọ ma na-ejikwa afọ ịta ha na-aṅụ mmiri ọ na-abanye